Hey, nekwa na alụme na Oraifite o. Nke a na-eme n'ebe a na-akpọ isi ngwu Oraifite. Ime ife ifusiri ebe a nwa dị ọkpụrụkpụ. Ihe a bụ ebe a kpọdosiri ndị mmadụ n'obe. Ụfọdụ bụ ndị eji metinyelu mma, ụfọdụ bụ ndị edere sọsọ afa tinye. Ebe na-egbusisi ndị mmadụ, most of them afụfa dị ebe a nwa anwụ ga-egbusigo fancha niile. Most of them kwanụ bụrụ ndị ka dị ndụ, ndị nọzi ọdị ndụ ọnwụ ka mma. Ajọsụ nnọọ welu ka ịgbatisichaa afọ ebe a. Nwanne were aka gị na-ene vidiyo anụnwa. Ife na-emekwa n'ụwa o. Ọkwa nke a ka m ji wee kweta na agụ na-eche mba na-alụ ọrụ, mana apart from that ụmụ ndị ha na-alụ ha ada alụta, mana ifuru nke a kịta anụnwa fa na-emeghechi ụmụ mmadụ anya. Fụ na-enwe ndị dibịa sị na fa na-alụ dibịa, na fa na-eme ọdịnala, mana ọ bụrụ ọdịnala ka fa na-eme, na-alụ ka fa na-eme. Ife niile ịfụsịrị ebe a bụ ndị mmadụ ekechiri ekechi. Hey, na Anambra steeti anyị ka nke a na-eme under our nose and anyị amarọ. Tụfie ya nene ya bụ vidiyo. Lord of Jesus. The ones have an joy. The one joy. Have a man who patrol. The way. He patrol. Watch ya. The evil. The evil. The watch ya.